Igbo ọmaka, ọ ga-adịrị gị mma. Afa m bụ Chidebere. In this lesson, we are going to learn some very simple sentences. Nwanne m nwoke or nwanne m nwanyị, ụtụtụ ọma. Nwanne m nwoke or nwanne m nwanyị, ụtụtụ ọma. My brother or sister, good morning. Kedu ka ị mere? Kedu ka ị mere? How are you? Adị m mma. I am fine. Ebee ka ị na-aga? Ebee ka ị na-aga? Where are you going? Ana m aga akwụkwọ. Ana m aga akwụkwọ. I am going to school. Ana m aga n'ụlọ m. Ana m aga n'ụlọ m. I am going home. Ana m aga n'ụlọ ụka. Ana m aga n'ụlọ ụka. I am going to church. Kedu ebe ị ga-aga echi? Kedu ebe ị ga-aga echi? Where would you go tomorrow? Aga m aga akwụkwọ. Aga m aga n'ụlọ ụka. Aga m aga akwụkwọ. I will go to school. Aga m aga n'ụlọ ụka. I will go to church. Imeela ka ọ dị, jisike na-asụ Igbo. Please like, share, and subscribe. Bye.